Igbo mụrụ nze m ọzọ ebulu mbata ụbọchị nketa nwe vidiyo m fon sị ka m dị mata na vidiyo anụ na abalị na-abụ m ịtọ nsị ka m nwetara onye na-echa vidiyo wee sị ihe a bụ ekpele ụmụ Igbo ihe a ekpele bụ onye ọbụla bụ onye Igbo niile ịdị na-eshi ya share this video ụtụtụ ọbụla ipilie ya abalị ọbụla ipilie ya every time ya na-epilie etete ha n'ụtụtụ n'ọnwa anụ ha ịbanye ị na-epilie maka na ihe a bụ ọfọ ogologo ndụ nwanne anyị nwoke na-eme fim akataka odogwu anyị nwe na movie industry kpere ndị Igbo wee na-asị na ọ ya dịrị Igbo niile mma biko kene na Igbo ndị ọma njem ọnụ na-ekene na vidiyo na-enecha vidiyo na-ekwela anyị ise Chukwu okike na chi efo na asị na egu ya ụzọ egu ya ọnụ n'ọkwa first day of the month ka anyị na-aga ọfọ na-ayọ Chukwu amara maka ọkwa gị bụ Chukwu okike bụ adịghị n'ije ma ije agaghị n'iru ọnyanwa na-akpọkụ gị n'ụtụtụ a sị gị dodododo ndoliko bịa nyere anyị aka bịa gboro anyị mkpa na anyị ndụ manye anyị ego n'obu ogbenye na moto bụkwa n'ozu na-asị na udo ya adịla anyị esi ka udo dịrị anyị udo dịrị ya esi ka anyị nwụọ ya bụrụ ụzọ nwụọ n'ife nna aga ọfịa n'ụbọchị nke tata bụ mmiri ata na ma azụ anwụ na ndụ nwoke ndụ nwaanyị ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ egbobere ugobelu nke si bịa ebene nkwụkwọ anya ihe anyị na-ayọbi ya akụ na ihe a ga-enweta enweta ụbọchị nke tata bụ first day of the month May o wetara anyị fọma o wetara anyị arụ ike o wetara anyị ọganihu o wetara anyị ego o wetara anyị ndụ ọ ga-ewetara anyị mmepe ụzọ esukwa ụzọ anyị chi ụzọ echie na onye sụrụ ọfịa ya atọ ọka onye si nne ya nene nnu n'ọkwa n'ebe onye ma na ka mmanya na-egbu ya dododo Chukwu okike ebe anyị na-agbanyere up and down n'ezinụzọ ajọ onye polisi ama afụ anyị ajọ onye amị ama afụ anyị ajọ onye road safety ama afụ anyị a sị m na ajọ onye kidnapper ama afụ anyị ndị ọnụnọ gọọmenti ama afụ anyị nọ ndụ nwoke ndụ nwaanyị ka nna ayọ ndụ ndị fụ m n'anya onye si ka nwụọ ya nwụọ onye si ka ndị ya dị onye gbachie m ụzọ ya chie Chukwu okike ma akpọkuo unu kpọkuo arụsị niile nọ n'ala Igbo ana Bini ka nnọ kịta wee na-akpọkuo arụsị niile nọ na Bini na-emerụ Bini iwe wee na-asị unu dodododo ndoliko dododo unu biko kene okwu na ụka gbaa lete ajọ ọnọdụ gbaa lete agbawa eleghele gbaa lete achụba achụtaghị gbaa lete n'onye nna ayọ na-akpọ gị nge na ori ewu ọnya alụsị na-akpọ unu ọdọchara nwa nkata na ọkpụnọ arụsị be nne m Olise egere ọnyanwa ụmụada ada arụsị n'ọma ụwa asị m unu dodododo ndoliko bịanụ na chi efo bịakwanụ na chi efo bịanụ na chi efo onye chụba anyị chụbanụ ha onye chụba anyị chụbanụ ha onye si na nke anyị ama amị nke epu na-epu onye isi fụrụ anyị atụ nkwe oke ife gbajie ya onu asị m ihe nna agọba ọfọ ndụ ọfọ ndụ ọfọ ndụ ọfọ ndụ ka ofe zụrụ arụzụrụ anyị nri na ọkwanye ya ka nna ayọ onye gbu n'ibie dodododo ndoliko ọya abara anyị asị m doo wee niile ọjị taa ụnụ ata niile mmadụ ọka ọ dị ka m si kwuo ya ose ọjị ada eji ji ifere ọka ka m na-ekwu asị m na ose ọjị ada eji ji ifere ọrakwụ nwoke ọrakwụ nwaanyị ọnka iji aka anyị mete ọrakwụ gbaa lete ọrakwụ gbaa lete ọrakwụ gbaa lete ụkwụ anyị ejeta ife ọma ụkwụ anyị ejeta ife ọma aka anyị emetụ ife ọma ọnụ anyị ekwutere anyị ife ọma anyị ke ngị na-eme ngị nwa na-eme vidiyo ndụ ya adị n'elu ndụ ya adị n'ala onye si ka anyị fụ ụchụzuo onye arụ ya niile n'ire nkwu onye si ka anyị fụ ụchụzuo onye arụ ya niile nna ahụ ndụ gị ka ị na-agbagharị achọta ife gị na ndị be ya eri ụzọ ya ama echi esi ka ụzọ gị chie ụzọ ya bụrụ ụzọ chie n'ahịa nkwu nsị na onye si ka ụchụgbo anyị anwụ nsogbu evu ọkụ mgbe ike anwụ nsogbu evu ọkụ n'ire na-ekwu Chukwu okike asị m na this month anyị were odo ya doo anya were ododo n'anya ndị ana were na ododo n'anya ndị etetọ na ndị nne nọ wee na ododo n'anya ekwe na edo chụọrụ na anyị ndị elibe na-afọ eju ndị isi dawa ọkụ ndị ọrụ na ndụfụ ọnwa chụọrụ na anyị ndị na-egbukpom n'ime ụlọ gbapụta n'ilo wee na-asị ka ndị na-egbu ndị anyị na ha na-achụ mmụọ mana a sị na ụkwụ anyị dị ka okwu mmụọ
asị anyị wenu na-edodo n'anya unu chụọrọ anyị ajọ amosu, chụọrọ anyị ajọ amosu nwoke, ajọ amosu nwaanyị. N'ọkụ isi bara ụlọ ọbara agụba nyụrụ egburu isi anyị nkwu adara echi nwere na nne m kwana ya n'elu. Okirikome si na ọkwa n'anya fe azụ na mmiri ọ bụ ivete n'ove. Na mmanwụ nwoke ekolugbere emem na-ekwu mmanwụ. Arụsị nwa onye ọka, arụsị onye ọkpụnọ. Si Chukwu okike dodododo ndoriko ụzọ anyị echine. N'onye nna ayọ gị edo. Ewere edodo anya biko na okwu na ụka donu. Anyị adị no ise na this month anyị banye onye kụọ ọ ga-amị, onye kọọ ọ ga-egwute. Ọ ka ọ dị nwere ike nwere nze m ọzọ etim n'aka na necha anya vidio biko nwana nyere na ya aka na-eshare this video, nyere na ya aka gbasara na WhatsApp group ọbụla ị nọ na ya, share the link, share ya ka onye ọbụla solu keta oke ọhụfụ anụnwa anyị nọ n'ime ya. Biko as long as na this month is concerned, vidio anụnwa bụ vidio ogologo ndụ ahụ isi ike wee na-asịkwa ndụ azụ ndụ mmiri. Igbo ndị ọma njem ọnụ ka enwere mgbe ọzọ.